Obodo, kilibenu ndị ọma. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Ụmụ nwanyị eji eji obodo, ụmụ nwanyị mara ife. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Ị na-atụ elo ka Igbo dị mma. Ụmụ nwanyị Igbo Ọgbakọ ụmụ nwanyị World Wide Foundation. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Odo. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Jiba jiba. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Jidekwanụ kunu ji o. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Welekwanụ agaba n'ilu. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Eyo ọmụtala nwaanyị, anya zụ onye ofuma, zụọ nwaanyị ofuma. Ụmụ Igbo na nwaanyị bụ ife. Hey! Ọ bụrụgodi nwa onye ọzọ, zụọ onye ka nwa gị na nwaanyị gwa akwụkwọ ofuma, ọ gụsịpụta ọlụ bọọlụ oyibo. Hey! Ọlụ bọọlụ, ịmala na nwaanyị bụ ife. Ụfọdụ ụmụ nwaanyị na-abụ president ma ọ governor. Olo, ịmakwa na nwaanyị na-arụ minister ma ọ bụ ambassador. Leenụ ụmụ nwaanyị Igbo dị ike. Hey! Ọgbakọ ụmụ nwaanyị Igbo World Wide Foundation, ha bụ ndị nne emetela egwu. Onye si n'anya marọ na ụmụ nwaanyị Igbo bụsa asa mma, asampete asampete, intelligent and wise. They are so industrious. Ụmụ nwanyị Igbo bụ ife. Hey! Abịa na mma, they are so classified in beauty. Olo, ụmụ nwanyị Igbo bụ nọ one, kalịsịa kalịsịa ife niile ji nwanyị mee. They are into entrepreneurship, so hard working by nature. Ha nọ into sports, ha na-eme fashion and designing. They are so disciplined and law abiding. Wherever they go, they stand out to a million stars. Hey! Ụmụ nwanyị Igbo na-amụke ka mpụmọnwa. Ụfọdụ na-acha ka anyanwụ ụtụtụ, ụfọdụ na-eti ka ọnwa n'abalị. Eyo, ebe ọ bụ na ịkụnyere nwaanyị Igbo n'ọgụ ikwulele in all walks of life. Ụmụ nwanyị Igbo bụ ife o. Ihe lebe ihe. Ọgbakọ ụmụ nwanyị Igbo World Wide Foundation. World Wide Foundation. Ndị ọma, ndị na-atụ elo. Ololo. Ọgbakọ ụmụ nwanyị Igbo World Ndị na-atụ elo ka ala Igbo dị mma. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Gabakwanụ n'ilu o. Ndị na-atụ elo ka Igbo dị mma. Ọgbakọ ụmụ nwanyị Igbo. Ndị na-atụ elo. Ụnụ na-atụ elo ka ala Igbo ma mma. Ndị na-atụ elo. Maka alịadụhayo Chukwu dubunu. Ndị na-atụ elo ka Igbo dị mma. All Igbo politicians, all governors and their first ladies, senators and House of Rep members, olo, and state House of Assemblies, igwe niile nọ n'ala Igbo, eze ndị Igbo niile, unu nugo eze unu na ndị president general niile, women organizations home and diaspora. Always Igbo sons and daughters across the globe o. Ọgbakọ ụmụ nwanyị Igbo na-akpọ ka onye ọbụla tinye aka, ka onye were nya weta, ka ala Igbo dị mma ọzọ, ka ala Igbo ma mma, bụrụ Dubai of Africa. Without the federal government, anyị Igbo Igbo mewulibe. Ọgbakọ ụmụ nwanyị Igbo worldwide na-ebe, onye ọbụla tinye aka. Ụmụ Igbo, ka anyị mezie ebe anyị na mmiri dọrọ na-eju n'elu ụwa, ọdọrọkwa nkịta n'okokporo gbagharịcha ntụọla na-eche ya olo. Ụnụ anụghị ife mụ na-ekwu? Ebe ọ bụ n'isi kpatakwuo, were anya be nna gị ịrụba factory, rụsịa, were head office, were anya ụlọ n'ofu capital South East, tinye head office gị n'ọba aka mela azụ azụ wekwa nkụlụkụ. Ụmụ Igbo olo, ngozi dịrị Innoson Motors na ndị ọdịkanya, ndị head office ha nọ n'ala Igbo. Jisie nna ike na-elekwana anya n'azụ. Ọkwa mba ụwa niile na-achọzi Innoson Motors abịa ya ka mụ na-ebe. Onye ọbụla achịla arụrụ nye ụlọ maka egbusi arụrụ achịla n'ụlọ ya ghọrọ mkpụrụ. Igbo ndị nwe m. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation. World Wide Foundation. Ndị ọma. Ndị na-atụ ụlọ mma. Igbo dị mma. Okorobịa, ịrụsị ụlọ ka ezighi Ọgbakọ ete ụmụ nwanyị Igbo Worldwide tinyeke n'ọkụ. Foundation. Gbalịa gbapụ mmiri ma ọ bụ ife ndị ahụ n'obodo mmepe ka agụrụ ụlọ. Ụmụ Igbo, ka agụrụ ụlọ nkwụtọrọ anyị na mba jọka. Na-atụ elu obi Igbo dị mma. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Na-atụ elu. World Wide Foundation, ma na-atụ elu ọdịmma Igbo. Na-atụ elu obi Igbo dị mma. Olo ọkwa mmadụ si be lọ na abụọ ụbọchị amụrụ dike na mba, ụbọchị ahụ ka amụrụ ibe ya. Eh, ọkwa nkụ dị na mba na-eghele mba nne. Ala Igbo be anyị, ka anyị jee kelee odogwu nwanyị, president and the founder ọgbakọ ụmụ nwanyị Igbo World Wide Foundation. Onye ka mụ na-ekwu? Okpotokpo adịghị ite na nsa. Ada mụrụ n'obi, ada mụrụ n'oke obodo n'ala Imo Steeti, malụkwa anya n'Imo Steeti, amụrụ n'ụlọ lụọ n'ụlọ bụ ezigbo omume. Hey! Ifeọma Caroline Ọkpara nwa dike achala ugo nwanyị mma ntonto, ada adamụrụ n'ite na nsa o n'Ọsụ Local Government ka amụrụ ezigbo ada o. Na nya bụ founder and president ọgbakọ ụmụ nwanyị Igbo World Wide Foundation. Ya bụkwa founder and president Chiagoziem Children Care Support Incorporation USA na Nigeria, founder and president Ladies of Virtue and Integrity NGO, nwanne Mizika Solo Star, ebu founder and president Chimelem Star Football Club Limited, ndị ọma. Hey! Founder and president ụmụ nwanyị Igbo Media. Nwanne m, onye nwere gị nwere mmadụ. Founder and president Informatic Frank International. LLC na United States of America. Informatic Prime, ezi nwanyị dị mma, agbala fụlugbo efi abada nwere onye ọ na-ekwesị. Nwanne m, ugolibe ọbụla mmadụ mere gị ya, ọ bụ Chukwu na-eme o. Onye tinyere ndụ ya golibe, ezi adịghị ite na nsa adakada musical solo na gọlọ ya ọfọ ife mmenaghị na ojije na ọlụla gị na panta ga-abụrụ gị ngọzi ịbụrụ m Igbo Ọgbakọ n'anya. ụmụ nwanyị Igbo Worldwide Foundation. Galịsịa. Ekiribelu ndị ọma, ndị na-atụ elu Igbo dị mma. Ọgbakọ ụmụ nwanyị Igbo. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation. Ekiribelu ndị ọma, ndị na-atụ elu Igbo dị mma. Elenu ndị na-atụ elu kwadị. Ndị Mma. na-atụ elu Igbo dị mma. Ọgbakọ ụmụ nwanyị Igbo. Ndị na-atụ elu Igbo dị mma. Ibe a na-arụ n'ala Igbo eliga. Na-atụ elu Igbo dị mma. With their resources. Ndị na-atụ elu Igbo dị mma. Ifeomatic Caroline ọkpara nwa dike, ọ sị m bụrụ egwu jegbu obodo nne m ụlọ ya ite na nsa na AIA Ọsụ Local Government. Mụ kelee ndị na-edozi obodo, ndị na-eme ka obodo dị mma na fajito kafaji na nya na-ekene ndị eze niile na ndị onowu, ọ dị PGs. Unu jisikwa ike aka eyekwa nna nwenwe na nne m onye n'elu AIA. Ọ sịkwa m ụgwọ unu o. Onye ji n'ụjọ gaa na-ekwo n'elu emelu mala na ide ada akali onye nwe ọjị. Ei, mbịala mbịala, ọ na-abụ eze bụ onye ọzọ n'anya ga-agbapụ na banye onye onye ọbụla tinye aka ala Igbo dị mma ọzọ, ka AIA ma mma, ka ọsụ gaba n'iru ọrụ n'Imo Steeti maba mma. Anyị golibe ka anyị mepe ụwa ka anyị si eme, ka anyị na-eti mmanwụ na-aṅụrụ nkwụ elu anyị na nkwụ ngwọ wee na-agwọrị apịtị ife nlacha na ife ntanta. Obodo anyị, obodo ọma, Ọsụ na-atọ ụtọ. Ọsụ Local Government nọ na-atọ ka mmanụ aṅụ alite na nsa wee tọkalị ya. AIA, obodo ọma chipụlụ n'anya anyị si n'ojisike. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation. Ekiribelu ndị ọma, ndị Ekiribelu na-atụ fa. elu Igbo dị mma. Ụmụ nwanyị nwere uche na Ọgbakọ ụmụ nghọta nwanyị Igbo Worldwide Foundation. na fa na-edozi obodo befa. Ndị na-atụ elu Igbo dị mma. Fa na-agbasi mbọ ike. Ndị na-atụ elu Igbo dị mma. Obodo be nna fa bụrụ obodo udo. Ndị na-atụ elu Igbo dị mma. Ndị na-atụ elu ka ife dị mma. Ndị na-atụ elu Igbo dị mma. Gala Igbo magalịa, ndị na-atụ elu ka Igbo dị mma. N'isi gasola si m n'ojisi ike na onye nlaba larụle n'ike adịghị agwụrụ ya na mma. Ụlọ bụ ụlọ, no place like home. Anyị ọ ga-agbasisi wee gbasịa n'obodo anyị ya n'obodo ndị ọzọ wele nyamele ebe obibi achị anyị. Ekwena Chukwu ekwena mgbere gbaa ji. Ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation, jisie n'ike. Chukwu Olisa tupu nnụ mma o. Ịmakwa n'ala Igbo dị so blessed. Ụmụ Igbo niile beautiful and intelligent, onye bụ iwe ndị ilo. Ọgbakọ ụmụ nwanyị Igbo olo. Ekiribelu ndị ọma, ndị na-atụ elu Igbo dị mma. Ọgbakọ Ọgbakọ ụmụ nwanyị Igbo. Ọgbakọ ụmụ nwanyị Igbo World Wide Foundation. Unu bụ ndị ọma. Na-atụ elu Igbo dị mma. Ife emenụ unu n'elu ụwa. Na-atụ elu Igbo dị mma. Ụmụ nwanyị nwere uche. Ndị na-atụ elu Igbo dị mma. Ndị bọma na dị mma. Ndị na-atụ elu Igbo dị mma. Rezo jisikwa ike. Ndị na-atụ elu Igbo dị mma.